Ordinana Vesioku, Ordinana Vuzanda, Emmanuel Olunetim Punasi, Ugochi area, Pambose oneti, no Totona Bali on Nankuzi, EZE-ANA Ugochi tubelu, oraifite, masiosi, ordinana gabadiru, EZE-ANA Ugochi tubelu, manije mono, ordinana buzondo gabadiru. EZE-ANA Ugochi tubelu, oraifite, masiosi, ordinana gabadiru, EZE-ANA Ugochi tubelu, manije mono, ordinana buzondo gabadiru, EZE-ANA gadi, Ugochi tubelu gadi, Ugochi tubelu temple, oyadi. Makalezi okwa chacha ndị okenye ganyo fọtambaki ndị ochie ganyo fọtambaki fọjasi kalaka ọrụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke ha ka mma uru Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe chọọchị fa obodo ụka abịa Ugochi tubelu ekweghekwe, EZE-ANA si n'ọmambe, ọdịnala ọmụmụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi, Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị, EZE-ANA Ugochi tubelu, oraifite, mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu, EZE-ANA Ugochi tubelu, manije mono, ordinana buzondo gabadiru, EZE-ANA Ugochi tubelu, oraifite, mgbasa ozi ọma ọdịnala gabadiru. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi oge anyị ji awa eziokwu niile agba, oge bandage ji fall from our eyes. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-esonye na mmemme a all over the world. Aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na Oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ụbọchị anyị ji ekwubi okwu n'isi Friends of the Temple and ndị enyi anyị all over the globe. Anyị nwekwara ike isonyere anyị ụbọchị Wednesday anyị na-eji ekwubi okwu n'isi ndị mmadụ n'ụzọrụkwazi ọrụ mmụọ using ọdịnala method in our administration. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ nkwa asị na nkwa ya kwụtara anyị ihe ọma ma kwapụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na ọkwụ niile echi anyị n'ukwu ya ejie. Asị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ya ma adị mma na onye a ma adịnata mma tiri ụwa agwụ. Ise isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ the Genesis of Abominable Act in Africa. Isiokwu anyị pụta n'ụbọchị taa ga-set a lot of people free from the bondage of the evil one. Gee ntị ma gee ntị nke ọma. Meseji taa ga-abụ meseji ọ ga-abụ boom. Ọ ga-abụ meseji of liberation. Anyị jikwa airtime na wee bịa, anyị ji MTN, anyị ji Glo. Anyị na meseji anyị na-aga n'iru, onwege ọ ga-eru anyị kpọọ those numbers, our airtime, our little support to our viewers all over the world. It's only for our fans. Then nke ọzọzi bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Novemba ga-ebido na November 6.
So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ị chat ya m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Aja mbuni enu, aja epụta ihe, aja esigo na ya wee bunye ọtụtụ ndị mmadụ enu. Ọ bụrụ na ị chọrọ iso na aja ahụ, ị ga-eme bụ forward or 3 prayer request, then you make donation token to the account number. Maka ndị ọfụ ndị ochie amadụ ka esi eme ya, mana maka gị gbagba onye ọfụ, you send them message na WhatsApp number Paul. Forward or 3 prayer request, enyezie gị details ndị ọzọ I need from you. Details gị ka anyị nwee ike book oge, nyekwazie gị account number ị ga-akwụnye ya token wee sonye na ya. Aja anyị na-achụ bido na 6 November. I can actually every day, they present your prayer requests to the entities of powers in the temple. Then on the 19th game, 14 days, I chose Ajadi Kwichiche, Webu, Mesaraka, Yakaji, Mechijabo, Ajayana 14 days ritual line every month. You call 1 November, Gada Koda. Uzoplicha. Now, Nishu Kwai no Bochita. Echefuna. N'isiokwu anyị bụ the Genesis of Abominable. Uwe chukwa ka nkọwalụ gị ihe ị kwesịrị ịma. Nke mbugolu bụ na ọ bụrụ na ịbụ onye ọdịnala, onye ọdịnala Igbo, ihe ọ pụtara bụ na onye abụ traditionalist. Kedu onye bụ traditionalist? A traditionalist bụ onye na-asọ nsọ ana. Ọ bụrụ na ị dị asọ nsọ ana, forget it. Okay, ọ bụgoro na ibu dibịa ma ọ bụ na iwe eze nwaanyị ma ọ na na-alụ ọrụ mmụọ, ọ bụghị ana na ịdị asọ nsọ ana, forget it, bụrụ onye ọdịnala. Ọ bụrụ onye bụrụ ọfọ bụrụ anụ ọfọ bụrụ onye ọdịnala. Ọ bụghị ana na ịdị asọ nsọ ana, forget it, bụrụ onye ọdịnala. Ị nwere ike ịsị m na enwere dibịa nwee eze nwoke nwee eze nwaanyị, na-achịkọwala that thing is just a profession. Na mmadụ bụ dibịa does not make the person an ọdịnala, a traditionalist. Ị ghọtara ya? Imete esi wee nwee medical doctor, nwee pharmacist, ndị na-alụ ọgwụ. Etu anwa ka onye bụ dibịa, a profession. Agwara nke na gift of a man make it a way for him, okwu eziokwu. Wee gwa gị na-ekele ọrụ ekele, nwere onyinye dị iche iche. Enwere ndị e nyere onyinye ka ha bụrụ ndị na-akụ ọgwụ. That is a herbalist. Malụgoro na o weta 1 or 2. Jikọọ ya ọnụ. Ọlụọ nka, ịghọtara ya ka mmalụ ga-atụ. Ị ma na o nwere ahịfịa a na-agba ahịfịa enyo. Ahịfịa enyo achọ ka m were illustrate my point. Ahịfịa enyo anyị weta ọkụkọ, ọ bụrụ na ị nwụtara ọkụkọ na be gị, marichaa ahịhịa enyo wee were mmiri wee tụọ ya n'anya. Hapụ ya na compound gị. Ọkụkọ a pụchagolo ọkpacha ya nata be gị. Mana what you don't know is only a mystery to you. So e nwere ndị na-anụ the voices of mkpọrọgwụ na mkpa ahịhịa. I can tell you before the science that developed the medicine, drugs. You know, drugs only cure pathogen and the viruses. Now, before the advent of this, what we know known today as drugs. Okay, during the time of our forefathers, the Abrahams and the rest of them, those ancient time, and when they had the drugs, are they not living? To show you the abroad today can they borrow buy here. So ndị a mgbọrọgwụ na mkpa ahịhịa n'ọdịnala Igbo, ọha ka ọha nwa bụ onye nwere ike ịkpọzi n'onu oyibo pharmacist dị na-akụ ọgwụ. Mụ na personally maka na mgbọrọgwụ dị be anyị, I can tell you some leaves, only 2 leaves. Ị ga-eweta press ha under room temperature. Ọ bụrụ na ha dry ya properly, tinye ha na machine grind. Onwe nke anyị na-enwe gụrụ ya machine grind ya ọfụma, powderize ya. Onwe nke eji powderize ya with a good machine, powderize ya ha to the extent that na itinyegoro na mmiri ọkụ na warm water early morning mgbe iri bọrọ nri, it detoxify the body of the toxins in the body very early in the morning. So before ndị ọcha bịa, anyị nwebu the pharmacist n'ụdị ọdịnala. Ọ bụrụ ha na-anara anyị nwaanyị nwa mgbe gboo, enwebugo ndị na-esi ọgwụ na-awụcha nwa, ọgwụ a na-enye nwaanyị dị ime.
ọgwụ ụmụ nwaanyị dị ime na-eji analụ na-aṅụ ya ndị oyibo na-akpọzi nke ha tentara ọkụ ya, mana mgbe gburugburu enwere ya ebe a na-eji anara ọgwụ ụmụ nwaanyị dị ime ebe a anagide nwa tigbo onye ahụhụ. So Igbo nwepụrụ ihe ọ bụrụ na oyibo bidoro ya. So a na m achọ gwa gị na onyinye agbara niile a onye ma creatory professions ekwu na gift of a man make it away. Onye bụ onye nka na ụzụ nwere ike ịbụ an architect or a manufacturer bringing new designs and ideas. That is gift. So a dibia bụkwa onye nwere gift mgbọrọgwụ na mkpa ahịhịa ma ọ bụ onye nwere the healing powers. That is profession. Ọ bụrụ onye a mere ka ọ bụrụ traditionalist. Ịghọtara ya? Gee ntị ma gee ntị nke ọma. Ọ bụrụ onye ọbụla bụ dibia ọ bụrụ an authority n'ihe gbasara ọdịnala. Ọ bụrụ onye ọbụla bụ dibia ọ bụrụ ma ọ bụ onye ji title adị title dibia n'afọ ya ma ọ bụ eze nwanyị n'afọ ya, ọ bụrụ a traditionalist. Also ya bụrụgoro a grandpa nọ na village, as long as nọ na-asọ nsọ ala na-akwụba aka ya ọtọ, that's what qualifies you as a traditionalist. Ọ bụrụ onye mebe dibia wee profession, onye akpatara na dibia a na-alụ ya afụkwa ndị ji ntụ na aghụ wee na-alụ ya. Etu ahụ ihe esikwa wee jee na medical doctor ndị na-agwọkwọ ya fụkwa doctor ji ntụ na aghụghọ wee na-arụ ọrịa. Jekwara other profession fụkwa bịa mekanik engine repairer jikwa ntụ na aghụghọ wee na-arụ ọrịa. Ịghọtara ya? Etu a ka ọ dị. So dibia bụ a profession. That the mmadụ bụ dibia does not qualify the person as a traditionalist. Do you get my point? Yes. In ọdịnala Igbo, enwere ndị bụ the custodians of the culture of their people. Enwere ndị aka ji ọfọ abụrụ dibia na ọ bụ ya wee na-alụ dibia. Ọ bụrụ onye nwe aka ji ọfọ obodo. Ịghọtara ya? Aka ji ọfọ obodo bụ the custodians of those village deities na-elu mmadụ elu n'okenye. Olu oge weda na ị na-eje ụka ma iwu onye traditionalist olu gị. Now ọ bụrụzie na olu gị n'igwe traditionalist ije n'ihu mmụọ bụrụ ọfọ obodo. Ọ bụrụ ngwa nwe is not personalized. Now bụrụ ọfọ obodo. Ọ bụkwa ndị Igbo ọfọ ana obodo. Agwara gị na obodo ọbụla nwere ọfọ ana ha ma ụmụnna, mana ụfọdụ ndị dị eri mepie nke a na-ebu ya n'oke, mana o nwesịrị ike ọ bụrụ na onye o ruru bụ okenye bụ onye eriri eri na ụdị na ọ na-eje ụka ọbịa, ihe ọ ga-emezi ọ nominate ya onye a na-akpọ caretaker, onye ga na-etake care of that particular deity or ana pending mgbe o bichara ndị ya. O bichara na ndị ya, the tenure of the caretaker expires. Then ihe ọpụta bụ na a ga-enwe the new person, the oldest will take over. Ọ na-eru elu, serve their tenure as the oldest, you go. Ihe a bụ ndị custodian. Ọ ya kpatara na mgbe gboo o nwere ụfọdụ ihe ga-awa emewe je kpọọ eze mmụọ. Ịghọtara ya? Yes. That is the one group of a traditionalist. Onye na-practice ya. Kwetara ọ ga-eje n'ihu mmụọ ịma na onye abụ onye ọdịnala. Maka na onye na mmụọ mejọ mmụọ egbuo ya. Maka na oluo na mmụọ mejọ mmụọ egbuo ya. Ịghọtara ya? Then enwere another group of custodians like ndị nze na ọzọ. Adịm ekwukwa maka ndị nze, a na-ekwu nze eri nze na ọzọ. Maka na ndị ụka ndị anyarị irigo ndị be anyị wee bring distortions n'ihe niile a na-eme n'ala Igbo in order to water down the strength of our custom and the high moral value. Ịghọtara ya? Mgbe ọzọ bụ ọzọ. Mgbe ọzọ bụ ọzọ. Mgbe a na-enwe nsọ. Mana anyị ka na-ekene Chukwu Okike na that distortions a na-eme n'ọzọ today na-emerubere ruo n'ọzọ Eze-Ana. Maka na ọzọ Eze-Ana nwere nsọ till tomorrow. Onye bụ onye ụka dị echi Eze-Ana.
because ịbụ onye na-efe ana ime emejọ a na-egbu oge onye na-efe ana. Ọzọ anyị gwa na-echi bụ our clan. O nwere onye mma ezebekwa ọzọ ụbọchị Thursday this week. Maka m bụ onye isi ọzọ na my clan. Ọzọ Eze-Ana anyị onye ya echikwu ya ụkwụ onye ọdịnala, onye na-eje ụka a na-echi ọzọ Eze-Ana. Maka ọzọ Eze-Ana bụ na ị ga na-efe ana na-ekwupụrụ ana, ịghọtara ya. Then enwere processes a na-emedo ana. Even ewu a ga-enyekwa m mmeji tubo onye ahụ ugwu mekwanye n'ihu ana ngwu gbuo ya, ịghọtara ya. Ọzọ Eze-Ana nwere nsọ karịcha ụfọdụ ndị ọzọ anarocha na nke ha because of ụka. Ịya afọ onye na-eje ụka na-eje Katọlik ojechi ọzọ, onye na-eje Anglican ojechi ọzọ, ịghọtara ya. Because ha bezie n'ọzọ ewerezie na-eme ebiazie mgbe a na-agụrụ. Ọ bụrụ na m enwe ike iweta picha ụbọchị mgbe echiwe onye eze bụ onye ọzọ, a na-agụ nsọ agụọ nke na-eto agụọ ọsị na ya eme. Now mana ọzọ ụka ịgụgụdo enu gụgụdo ana ma ọ ebu nwaanyị je họteelụ ọsịsị wepụrụ ya ihe niile a na ya nwere nsọ. Onye na-etu ochiri ọzọ, onye chiri ọzọ enwere nsọ. Ọ bụrụ onye ọzọ ka ọ maka ihe jakpa nze bụ the highest spiritual perfection any human spirit can attend here on earth. O bechara ọ bụrụ onye ichie. Ndị ichie ndị nze bụ ndị na-eze ihe na-eze ana. Ihe ọ pụtara ndị ichie ndị nze na ọzọ on the possible highest decision making body in Igbo spirituality. Ha bụ traditionalist na-eto esi wee debie ha bụzie na ụka ihe ụka mere Igbo erika. Igbo alụ mere anyị maka na anyị bụ mba dị nsọ ndị Chineke họtara onwe ya. Alụ mere Igbo alụ mere anyị. Nke na-ebegido kwụsịrị onye na-eje ụka si na ọ na-echi ọzọ ọbụ knighthood. Eziokwu na their knighthood bụ something they fabricated and they established using ihe amụtara n'ọzọ hood. Onye bido nka mana ọzọ ga-abụrịrị a core traditionalist. Mmemme niile a na-eme na ịmakọ na mbọsị a na-eme mmemme ọ dịka onye a na-ezebe ọzọ on Thursday. O nwere ụbọchị nje esa ya ile na ọ ga-ekwurịrị eziokwu mgbe dum. Nwere ahịhịa ndị a na-ejuzu ọmụ a ga-esu a ga-eji wee saa ile, emechaa ewere ihe kanye ihe niile na ọ ga-ekwu eziokwu mgbe dum, ghọtara ya. Mana ihe niile abụ ụzọ ọdịnala ji apụrịpa mmadụ bụ onye anwa na iyi na ọ ga-ekwu eziokwu mgbe dum wee bụrụ traditionalist. Mana kịta mana dibịa bụrụ ihe dịrụ onwe ya iche. Mmadụ nwere ike oje bido dibịa wute ata asaghị ile. So ọ bụrụ ọnọrọ ndị onwere a na-ejiri ya because ihe ọ na-eme follow the calling ya ka ọ na-eme ọhịa profession. So ihe m na-ekwute anyị asị na Eze-Ana kwuru bụ na ọ bụrụ onye bụrụ ara dibịa ọ bụrụ traditionalist. A dibịa is a profession like other professions. So don't tell me a dibịa sị maka na mmadụ bụ dibịa nwere ike mee abụ traditionalist. Yes, enwere ndị bụ dibịa bụrụ traditionalist by virtue of what they are. And dibịa ọbụla adị asọ nsọ ana na-edina nwunye mmadụ adị asọ nsọ ana na-edina nwunye ya na-eme mpụ na ọtụnụ abụrụ onye ọdịnala. Ịghọtara ya? Quote me anywhere. Nke aga ọma na ịghọtara ihe nkọwa. Ka m gwazie ụnụ ebe alụ si bido. Ndị ọcha riri anyị iri anyị from the bad bute alụ wee mebie our high moral standard. Ọdịnala Igbo bụ ndị dị highly inspired spiritual wise than kind ndị ọcha. Ndị ọcha technical wise, technology, yes, give it to them. Mana spirituality, that Africans are higher because we are the first son of God. Excuse me na my YouTube channel. Let me tell you. Kedu ihe ndị ọcha ga-agwa anyị spiritual wise?
even the Judaism na-eto esi eme worship na Judaism na-eto esi achụ aja bụ ihe Moses and Joshua and Ocha, they learned from Africa. Don't forget that Moses was born in Africa. Now, the moral, the sacrificial, spiritual activities of Africa, all were Judaism. All but Judaism, now the form of their worship is similar to African way of spirituality. You got that? So I am an element of kedu ihe ndị ọcha ga-akụziri anyị mgbe buru moo mgbe a na-eme ọdịnala mgbe ezinụlọ n'ụkwụ ụkwa kedu ihe ndị ọcha ga-edewela anyị ịma ọ na-eshi agụ till today na my ụmụnna my clan is a descendant of Nri a na-akpọ ha ndị nshi mgbe gburugburu kpata na be anyị tata anyị asị gị ndị ezumenshi ebe ezumike nshi ebe ndị nshi na-ezu ike mgbe gboo mechazie small of our clan wee setụlụ na be anyị ebe a na-akpọ alụkpo ihe na-achịkọwala gị bụ na mgbe ahụ a na-eshi agụ na be anyị ti today anyị ghara egbu agụ anyị adakwa azụ ogbu agụ maka na agụ na-eche anyị the entire community even na be anyị na ị na-agagoro n'ime abalị someone college si agụ dunam you as you are walking you will be hearing sound of agụ following you. What some people, some accounts, ndị ji anya ha wee for the agụ, but he will never do anything to our people. Only but today, the Ezumera say ho no oraifite adi egbu agụ. With ada azakwu ogbu agụ. So makana mmụọ ba anyị na-eshi agụ. Mana that enwere ndị nna nna anyị ha ndị shiri agụ. So bro taka says ndị dagbo ndị ba anyị nwere ike ndị nna nna anyị ụfọdụ nwere ike ibi aka n'osisi. Salwa. And when so many stories, mgbe nzi udutu n'okwu ụkwa mgbe nwoke ihe niile bụ natural herbs or ma one or two mgbe ha dị closer to nature in Africa ihe mgbọrọgwụ nwere ike imewu ihe spiritual advancement nwere ike imewu the mystics ihe ndị ọcha kpọrọ mystics give it to Africa. You know that, yeah? So Africa have used all those things are the good advance. I work with Bako and the fellow. Nandina magicians, yeah? Not all sin and over. So Africa the good advance is there. Abroad today, abroad not be today, that's day back. So the only thing I own technology wise, but now spiritual aspect, we are far. But how abusively colonize Africa, distort everything. Those things made those things made Africa tick. They use the westernized aloe and the mpo motono where water our spiritual strength. Mbembu who born you ezenri and emuda agunaka. You go the history of ezenri during the empire. A great man. Even Agabidu, this Ategara. Cause you go the history of old Ogbuefi. They were great men. That's they documented. That now the royalty. A documentary. Now my common clan. They were to exploit. You got that? All this. Mbwana so. So that spiritual power of Africans may diminish. That spiritual power in Africa may diminish because of that the purest and the purest volition address it. Hebutezi greedy, greed, and ekuro na anyuku. When we see a bomasi. Hini ne webalo kom. Obure tu aka idi bubo. Kangwa we hemeno. Obu na choba they distort our high moral standard. Give it to the white. Or how when you hear they sin. Nda melaya alo. Iba alo melaya.
mana na wonde m Igbo ka anyị chigata no ọdịnala ụzọ ndụ ime ihe ndame jee gụọ onye ana maka onye a na-akpọ John Hawkins, the man that came to Africa with deceit, so much deceit, to deceive our people. He came there, supported the slave trade. The first boat, I'm a non-aggressive, now can just refresh your mind. The first boat which were here in Africa, in Nigeria, boat that Jesus said the Savior. Where deceive what on the buy, for on the buy, thinking that now they take her to Jesus. We can hire brugos or what copy very behind the buy. They are businessmen, follow the missionaries. Don't tell me you don't understand. Those missionaries, they work hand in hand with those businessmen, like John Hawkins. He took our people. He went to America, Jamaica, and all those listen, Indians. They sold blacks, our forefathers, as slaves. After selling them, he made too much money. He made too much money, became so wealthy that even the queen, the late queen, was interested. I decided to partner with John Hawkins. Well, hear his history. I thank God some of the videos came out when she passed on. You see how these people treated some of our parents. Some of them are late today. I'm sure some of them are still alive. Because some of our fathers of 100 years are still here. Some of 80-something years are still here. Did you watch that video where that particular queen was sharing his corn, was throwing like the animals, and our fathers are falling upon themselves, picking them? What a dehumanization. He humiliated us. What a humiliation. Ndamelalo. In our Africa waking up. By now we should have been demanding for restitution. We should be demanding for reparation. Ndamelalo. That's why I rejected them and their names. Rejected their religion. Because it's evil. That religion is evil. White man religion, they fabricated it. Then, John Hawkins partnered with the queen in business. When the woman died, the queen died, we were showed a warehouse where gold, thousands of gold worth billions of pounds and dollars, was shown. Those are stolen goods from African countries. To enrich themselves. Yeah, me right. Two of them partner in enslaving, continuous slave trade. If you hear me, paint, dafa. Onyenwa efi nke onwe efe ha ebucha na trade with different initials. Where man they got the hot iron, carve all the names. Oh, if you watch video and they read what these people did during the colonial masters, during the slave trade, you shed tears. I don't want to go there because I don't want to be down. Because these people, Africans, wake up. I'm calling every one of you to wake up from today. They fabricated too many lies. They created the name Jesus. Even in the Bible, the Old Testament, they are talking about Messiah. What said no one Gabian no Gabe Emmanuel, no Gabe Messiah to his people. But the name Jesus was fabricated. Nobody bears that name before the time. St. Ignatius Loyola founded the Jesuits. Founded is like a congregation.
Jesuit, it was Jesuit college. How many by into higher institutions and the colleges. Remember they have Ignatius Loyola Jesuit College in Abuja. They have it all over in some countries. Ignatius Loyola, the founder of the Jesuit, all has to only promote to the name of Jesus. Jesuit, Jesus, English, where Jesus. But in Hebrew, the email Bibles, I was once a Bible scholar. There's nothing like letter J. There's nothing like letter J in Hebrew word. The man was a Hebrew. Oh, the Hebrew come. Man, when he letter J. All this is here fabricated things. They fabricated things to create their own God to come and deceive Africans. I can tell you, Makieta. Him not take a while ago about Aaron Damon. Huh? Aaron Damon. These people distorted so many things. How maybe our moral values. Even that book about Bible, a lot of things had their own way of living life without culture to come and deceive our people. Alo ndị by when emezi alụ and onya butere nsogbu ya butere ike ọdịda. That high value African spiritual strength has been watered down because we started feeding our minds with what does not count, with alo on them and alo introduced. During our old time, our forefathers, we have high value moral standard. My father used to tell me that even 1 year one, only had all those only had a no just like that. And then what do you hear to Obi mother look at the Bajani hot job? When I will they introduce his job. Yes, even introduce her yet. And this year, immorality everywhere. Ndị a mere amara mpụ ngwa mpụ ndị a mere ọ dị too much etu a ka ọ dị na that Bible kere onye a gwara anyị na agba ochie kere onye a gwara anyị na agba ochie dinere ụmụ ya asị anyị na ọ ṅụrụ mmanya kere afịa ọrọt ka ọ gịnị o nwere onye a kpọrọ I can't remember the name now. As not under the influence of alcohol. But it's a lie. It's their way of living. It's their way of living. Because here one also, but in Africa, it remains taboo till tomorrow. On no account, you will be able to have carnal knowledge of your blood relative. Yalo na Nibo. Where very, very serious implication that demand the cleansing it while ndị a emego mpụ o nwere onye akpọrọ na Bible wee kiloti ya dinere ụmụ ya ndị nwaanyị alụ ka emere a na-asị na enyere ha ma nwere mmanya enyere ha ihe abụ their normal way of living immorality today befa ihe afụ mmadụ osi na ya na-anụ anụmanụ ifu nwoke oje na-anụ nwoke ibie ifu nwoke oje na-anụ nwoke ibie ifu nwaanyị ọ na-anụ nwaanyị ibie ndị a na-eme mpụ ọ bụrụ ọ dị n'akwụkwọ ha jee n'akwụkwọ 1 Corinthians chapter 7 verse 36 I repeat 1 Corinthians chapter 7 verse 36 ihe kwuru ebe ahụ abụ na ya kwa ya yes akwadoro m akwado na nke ikpeazụ a ebe a nkwa oturu gị nwere ike ikwotu ya n'ụlọ ụka ha nwere ike ibekata gwọrọ ya agụdụ ebe a jump and pass ọnya kpatara ndị ụka Rom na-enwe selected ihe akpọrọ bulletin. They selected their own chapters and verses ha gara agụrụ from January to December
in order for you not to read it yourself, because you might find out some certain things that is abominable. They selected them out. Why happen no this? Yes, get one we no this. Eba na chego ya tati good time again akwụkwọ because he are blind. Ihe abụ na achọ m nje kwa otu agba ochie you break down. Mana achọ nka m kwa otu oru na Corinthians. Ihe agwara ndị abịa. Ijezi agba ochie ihe na-eme gị. Ọ sịrị 1 Corinthians chapter 7 verse 36 ọ sị mana onye ọbụla nwoke ọbụla nke mụtara ụmụ azị nwaanyị ndị amabeghị nwoke mana ha etoruola of age ịnụ di mana ha nụrụ di ọchị na nwoke a nwere ike ime ihe dị ya n'obi n'ebe ụmụ ya ndị nwaanyị nọ ha nwekwara ike ịnụ gaa gụọ ya is an assignment given to you by Ogbuefi EZE-ANA Ugochi. Go and read it. 1 Corinthians chapter 7 verse 36. Go and read it. It's an assignment. Oh yeah, no. Never permit ha na nna nwere ike ịdị na nwa ya ma ọ bụ n'ọnwa ya ndị a na-eme alụ. Ọ ya bata nwa mmadụ na-ekwulu ọbịa onye sabat ji wee kwuru ntutu taa na-edina nwa ya tụọ nwa ya ime ọ na-ekwu okwechiri na ọya nwa ya obodo wee si na omere alụ okwechiri na iwu na omegide a na-ekwu nna gị na ọya nara ego nne nara ego ọhụụ nwa ya obodo wee si na alụ eme na-agha akwụ alụ wee sị ka agbata fada obodo wee gwa na fada na-akwụ alụ na onye nri akwụ alụ eweje kpụcha dị alụ. Ọ dị ọ wuru ewu mgbe ọ pụtara social media mgbe last year n'Ekwulọbịa. The man quoted almost the places o ji wee back that ihe o mere na ọ dị na akwụkwọ ha ọ na-alụ ka mmadụ na-afụ onda maka ha enwere culture I didn't accuse homosexual, how many approve? Because you know why? Because they are not the first son of God. Spiritually, they are backward. Africa is the custodian. To the custodian of the culture of the family. Or the spiritual head of each family. Unless you want to do your or not the opera with the spiritual head of its family. Man, no China Chigara soon here was spirituality. He were morals. And for the fact that they dominated us in everything, they have that immorality, that backwardness in spirituality. I am a question they lead. Africa kwesịrị ịda akụziri ha ihe abụọ alụ ha enwere alụ they are doing everything nna nwere ike ịdị na nwunye hụ na nwere ike ịnụ nwunye ihe ndị a niile bụ alụ abụrụ n'ebe art in Africa mana ana m achọ ịgwago ndị Europe ndị anyarị ndị lesara anyị ụmụ igwu a they have bastardized the high moral values eji mara Africa has been bastardized. Ndị abụọ alụ na chekwala gị ọ bụrụ na ngụba chapter si ebe ma ụtata gị asị na eme ọrụ ihe ndị a na Bible agwara gị maka nwoke chefuru m afịa ya dị na ndị nwunye asị na ha na gịnị gwa afọ ahịa dị mere ụta ji afịa kịta enyere ya mmanya ọ ṅụrụ alcohol ọ bụrụ agụrụ alcohol n'ọkụ omegharị he nwụrụ moral values and ọ na-ewute mmadụ ma asị kedu ka agbụrụ a ife na ala Igbo the rate unu si eme embrace ihe niile gbasara ndị oyibo ndị anyarị ọ na-agbawa obi ị na-ajụzi ndị a generation now what will happen in next 30 years when they will become parents. Ihe ọjọọ unu gara amụ
ha akpọpụwe ntị na Nigerons na America akpọpụwe ndị enwere uru ha bara eme akpọwa hasag na akpọwasag. All those manner of irresponsibility, I can tell you the way things are going now. In the next 30 years, when this abura enough now, yeah, we become parents. Oge na abia, oge ọ ga-abụ ndị mmadụ ga-eje mụta alụ, nwanne nwere ike ikpechi na ya na nwanne na Igbo. Ọ ihe niile abụ ihe ndị arịrị iri anyị dị gbọra ihe eji mara ndị anyị wele ihe niile. Ọnya bụ nsogbu anyị. Ọnya bụ nsogbu anyị. So if you know the genesis of alụ na Igbo na Africa, if you get ole God and apostle, equal 1 Corinthians chapter 7 verse 36. Go and read it. About no day of age, they can't find man. They are not married. You making with knowledge. No bro me. You can say can have this book. A megum. I don't know Holy Bible. The book again, they wouldn't the right. King James with the England. They own the right, the whole family. And me with the Roman version. You can do Catholic way. And me with America version. You can do some living word in America. To a case where rights. About the Agwagi, Kendi Protestant, Kendi England, the King James of England version. The 76, the 66. Why the Catholic version, the 72? They added extra 6 chapters, including so many, Tobit, and so many of them. Apocrypha. Ihe na achịkọ wala gị efu na ebe ndị a ebe the genesis of alụ na ọtọnọ si wee bata. Ndị Africa ga-enweta onwe ha mgbe ọ bụ na ebido reject kwa all those their influence, the white influence. That is the only way anyị ji bụrụ onwe anyị. Ka nke goro ka dị nji wee bịa. Anyị ji globe airtime. Anyị ga-ebu ụzọ wee kpọ. Globe 31 84 77 66 36 58 175. I repeat 31 84 77 66 36 58 175. Let me call for the last time. 31 84 77 66 36 58 175. For MTN 62 25 17 43 01. I call again 62 25 17 43 01. That is MTN. Let me call MTN for the last time. 62 25 17 43 01. That is the card we have. Remember, it's only for my fans. If it's not network you are using, please jump and pass. Don't copy it and send to another person. This video, some people will still watch it later today on Facebook, and some will still watch it on YouTube later. What am I saying? This yoku I develop botita. Oh, the abalo, the genesis of this alo na Igbo. We have avoid those things that is alo na Igbo. Makandoge. Makandoge for your own good. Na mechi. Echinine. Echefutana echinine on November 1. Mendoka just celebrate in the room, just celebrate a feast of all saints. But I just celebrate in the sonine. Echianwa, I got Kuzirono, here was Sari Henry was the name of all saints. And then they saw the cheer. Nanibo. One nature,
ka ha ga-celebrate November 2 ka ha ga-celebrate All Souls. But ha na-celebrate mkpụrụ obi niile nwụrụ anwụ maka na ha kwenyere na mkpụrụ obi niile nwụrụ anwụ mkpụrụ obi ndị nwụrụ anwụ nwere ike ịghọta ndị nọ n'ụwa ahịa maka ha agwakwu na aja masị ha na-achụ maka ndị dị ndụ na ndị gịnị ndị nwụrụ anwụ. So ichefu na esonyere anyị echi niile because na ihe anyị ji bịa echi enubere ya mbụ, nke anyị ga-ekwu nwanne echi enubere ya mbụ. These 2 days very powerful. Echi na nwanne echi. Inwe ajụjụ na nkụzi a, send the message na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi Friends of the Temple, ndị enyi anyị all over the world, ebe ọ bụ na onye anọ na nọrọ under the influence of my voice, ndị na-anụ onu m n'oge awa dịka onye nchụaja, ekwubie m okwu n'isi ụnụ, n'isi nwoke n'isi nwaanyị. A sị na ọmaka ga-emere ụnụ na ihe ọbụla bụ ọchịchị obi ụnụ ga-abịa na mmezu. Na-ayọkwazi ụzọ abụ na ụzọ ụnụ si wee tinye aka amaghị ama wee tinye aka n'ihe ọbụla bụ alụ maọbụ ipromotu alụ. I'm pleading on your behalf. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, may my viewers and people ndị nwegoro ezi nchegharị na ajọ omume ha mere n'oge gara aga, let them be forgiven, let them be cleansed. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ n'ọfọ. N'ụdị oge a 9 a.m. tomorrow bụ Tuesday, November 1. Ya gazienụ.